in Quacordi. Oh my God. It is sure. Another message. Every time meeting no but more of this quadron weekend. Bye. Good afternoon. What can I tell mother? Oh, much Nancy. Oh, Nancy. My bogo, Ogochini. No, I'm Bogo. I'm born Nancy. Why? No. I'll go Pia. Come there. Nancy. Hey. Nancy. Bia, one your beer. Okay. Hey, more. Yeah? Hey. Take him. No. Eba boon. Oh, that didn't be. Yeah, I've got get at the same size. If I've been like it. He shock you. Welcome. Can't call now. Okay. Eventually, know why before. When I walk was. Every time I compound, in our baton now. Compound is soon now. Talk with him, even in Muto Kanko. I'm a buy a tarog. If I don't duplex a holo. That don't be. Mmanya ka eji wee ịnweta mmanya eji wee nne m ọbịa ya na mmanya na-akpọ NC ma Corolla with Tundra mmanya kposalụ budu mmanya bujuru ma nne ebe niile ọkwa dị mesọ ọwọ ọkwa ọzọ mpaka tara ya nke bụ eziokwu ụmụ ekwesịrị ịlụ ebe a ọbụla dị na nke bụ eziokwu ọ bụ na ịgba mbọ ọfụma ụmụ udo dị ka elu ebe ọ bụla dị nka ọ na-edigo week na ịmalụ ụzọ udo n'aka. Shut up. Nancy. Na ka bekwa. Ngwa ana m ebe a. Dị n'ọkụ. Hey. Edishon na road yone. Ọ na-ekwukwa ka ọ fọchara ya obere. Edishon eme ọfụma. Na Nigeria. Nsogbu adịrọ. Ụmụ udo na-akarị ebe ọ bụla ịlụrụ ebe a. Ya, onye ebe ọ na-akwụ ile ya ugwu. N'otoro gbagbuo nna ya. A ga-eche n'oge ọjị. Chelum o. Nancy. Iwere ga ije na nke mma nkechi. Igotere ya rice. Ịma na nne ga-anọ ya. So ka ime ọsọ kepụta gbukwa n'anya oge. No? Na ka ọ bịa o? Ebe niile ọfịa. Shut up you. Ọ kọrọ gị mbọ ya. Nwoke ife ọ kọrọ m. Ọ na-emeche ka ị bịa ka i were ọnụ gị kọrọ m. Ọ gị na mmadụ na ebe a. Afọ m n'anya kwe. I'm a personnel. More nwere more like luxury supermarket. More like a luxury boutique. More like luxury igbe. Ya bụ akpati. He shock you. Akpati eji enyi ozu. If you are luxury ones, ọ bụkwa ndị eji plank akụ na along the road. Papa God help me. Ya bụ na gị na pamps agara amazi aka. Apas na kwili mugu. Eminu ya. Apas na kwili mugu. Yeah. Okay, ema hom biko. Ọchukwu mere kita nwe ebe. Onye bụ na ịbụ eda na community a. Ya ka mmadụ ndị na-aṅụ ebe mmadụ nwụrụ. Onye nwụrụ biko kpọọ m ka m buru ụzọ bịa. Ke mgba aka ahịa. Ine ya fụ na onwe onye na-ahịa narị adị too critical na survive. Ihe m ka nọ nso. Onye kubikwa ana ka m introduce biko o. I need group. Ya ihe maka ọba ka mmewere ga debat akpati ozu. Exactly. Ka ya na-aga. Anyị mara ka ma na azụ ite igbe. God have mercy. Nancy no. Na kiri o. Thank you. So, onwe na ya arụ ọ dị ọma survive na arụ ọ na ya. Kpọọ m biko. Enwere m igbe. If go ya like ya. My size gị dị ya. If ka n'igbe ya like nke bụ eziokwu. Ịma if you want nwekọ na na-adado ko Chineke na-eme. Ana m na isi maka. You na-eri before mom. What can you say? Any for the madam.
In kwa kọrọ dị. Oh my God. Ede sure. O ekisi okwu m ya. Ya. Oh, Ọ dịkọ n'ebe gị. Mba, ọ nwanne m nwaanyị. Nwanne nwaanyị. Ọ dịka di ya chụrụ ya nke gị na-ebi na ya dị. Shut up. Ọ nwekwara di. Onye dịka ochie ezi anụbeghị. Ọkwa Grace locate unu. Nke nna bi ịnọ na si na nwa ana m ekwu unu favor. Ọ nwe family na dị otu a. Na o jekwa na-eje. Ọ ga-akwa o. Ibe eziokwu. Ọ bụ ka na ọfọsị kutekwe. Afọ ejuru m o. you are a criminal. It is smoke Igbo. Ị na-ebe egote ndị egote. Nwunye m anọrọ ya, o jere ọmụgwọ. Ị ga-ama na eji nke iri eri. Ọ bụ na ejegotekwa ebe gote nke ya o jegotekwa ebe a. Ọ nwere nke a ga-egote kịta. Meanwhile, anụgo m ife ikwu. O nwere njọ ka anyị yọọ gị biko. Ma bie na m 30,000. Mbịa ịkwụ ụgwọ isi na nkwado gị ọnụ. Ebe nsobe tere o tere nnukwu aka. And o ji m n'ọnụ enidi m ego dị m mkpa. Adị m empty. Ka m binye gị ego. Tata izizi bịa be m. Ị chọọ ka m binye gị ego. Biko. Onye bịara ịlụ nwa m nwaanyị. Mbịa ịkwụ ụgwọ isi nkwado gị ego. Nna, ị ga-abịa nawa. Anụgo m ife ikwu. Emesịa ka mụ na ụmụnna gbaa mmezi gị ozi mgbe ị ga-abịa ọzọ. Utu alụ mana. Ọ bụ nye m ego akịta na obi karịa dị m mma. Onwe ga-eji ya mee. Kwuru ha na Afịa ka jide ka m were o. Ka m were. Isi na onye akpọ n'ụwa ya onye akpọ m. anyị ga-agbọ gị. Okay, o mesi na akpọ m. Is your brother? God forbid.